Igbo ekele m unu. Igbo bụ Igbo, ndewo. Aha m bụ Nwaada Ijenwamma, ọnwa na-eze eze ọra na mfu. Ihe bụ ikwu tata bụ ihe gbasara asụsụ gị, asụsụ Igbo. Gị dịka onye Igbo, ị na-asụkwa asụsụ Igbo ka ị ka na-asụ asụsụ ndị oyiri. Ihe eji mara onye Igbo bụ asụsụ ya, maka na apụta ebe ndị mmadụ nọ, onye Awụsa si asụsụ ya asị hei ọwa onye Awụsa, onye Igbo so asị hei ọkwa onye Igbo. Ọ dị ọtụtụ ihe eji wee marụ mmadụ, njirimara mmadụ. Nke mbụ bụ asụsụ gị, afa gị na ekike gị. Mana nke m ga-ekwu tata bụ ihe gbasara asụsụ Igbo. Dịka onye Igbo ị na-asụkwa asụsụ gị, dịka nwaada Igbo ị na-asụkwa asụsụ gị, ka ị so na ndị na-asụ asụsụ ndị oyirigbo. Ndị Igbo ka anyị jikere n'onwe anyị ajụjụ, anyị ahụtụlugo onye oyirigbo na-asụ asụsụ ndị Igbo dịka ndị anyị kpọrọ ndị ọcha? O welugo onye ọcha ịfụrụ ọ na-asụ asụsụ Igbo? Ka anyị sụkwa na asụsụ anyị, maka na asụsụ anyị ka eji wee mara anyị. Asụsụ anyị dị ebube, asụsụ anyị dị omimi. Ihe gbasara ndị Igbo bụ ihe miri emi. Ka anyị sụkwa na asụsụ anyị, ma ị nọ n'ụlọ akwụkwọ sụba asụsụ a na nna gị, ma ị nọ n'ebe ị na-arụ ọrụ, ebe ọ bụla isi nweta onwe gị dịka onye Igbo, sụba asụsụ gị. Ụfọdụ na-abụ ịsụọ Bekee, ọ bụrụ na ịsụtaghị ya ọfụma, chịba gị ọchị, amụba gị amụ, akwaba gị emo. Mana asụsụ a bụ asụsụ ebitere ebida, ọ bụrụ asụsụ nke anyị Igbo. Ka anyị marakwanụ na nke anyị bụ nke anyị, nke ha bụ nke ha, mana nke anyị bụ nke anyị. Ka m gbara ụlọ ofu egwu, gụọrọ ụlọ efu egwu, nwunye ji wee na-echeta m, wee na-ama ihe m gwara unu tata gbasara asụsụ. Sụba asụsụ Igbo, asụsụ Igbo amaka, gị onye Igbo sụba n'asụsụ Igbo. Asụsụ Igbo amaka, Igbo bụ Igbo, sụba n'asụsụ Igbo. Asụsụ Igbo amaka, ụmụ Igbo sụba n'asụsụ Igbo. Asụsụ Igbo amaka, Igbo sụba n'asụsụ anyị yo. Asụsụ anyị na-enye ndụ, asụsụ anyị ji dị ebube. Ụmụ Igbo, asụsụ Igbo amaka, onye Igbo sụba n'asụsụ Igbo. Asụsụ Igbo amaka, Igbo sụba n'asụsụ Igbo. Asụsụ Igbo amaka, mụọ m Ijenwamma, ana m asụ asụsụ m. Mụọ Ijenwamma, ana m asụ asụsụ m. Ana m eme Igbo eme, ana m asụ Igbo asụ, ana m eri Igbo eri, maka na asụsụ Igbo amaka, onye Igbo sụwa n'asụsụ Igbo. Asụsụ Igbo amaka, Igbo bụ Igbo sụwa n'asụsụ Igbo. Asụsụ Igbo amaka, ndị ọma sụwa n'asụsụ Igbo. Gị onye na-anụ olu m, nwaada sụwa n'asụsụ Igbo. Asụsụ Igbo amaka, ekele m unu. Igbo bụ Igbo, Igbo ndị m ji eme ọnụ, Igbo hụrụ nze mụọ ọzọ, Igbo mara mma. O nweghị ihe mara mma karịa Igbo. Chebirinụ m n'izu ụka ọzọ, m ga-ewetakwara unu ihe ọma ọzọ, dịka ihe gbasara nri ị na-eri dịka onye Igbo. Ị na-erikwa agbụgbọ?